ka mgbarịrị chacha mmụọ nsọ m daalụ ime na ị na-ekwuru m ọnụ, ị na-asa ada m okwukwe, ị na-echebe ezinụlọ m manya anyị mmeri oyoyo mee ọ dị m n'obi mmụọ dị nsọ ikwu n'ibe m na-ekele mmụọ nsọ n'ime na daalụ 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 ime na ekwe mgbadị ike mmụọ na-eri mmụọ adịghị akwụghị n'iru chacha anaghị eweta ezi ụka na-egbu ala egbue ibe ọka ala a na-awa nkume awa sọ gị bụ nkume dị ike otu onye ebe mmaba m siri ike ọsọ na-edu ije mmụọ na-enye ndụ mmụọ na-aba ọga odu ndị ije daalụ ọ dị n'obi mmụọ dị nsọ mmụọ na-agụ obi ka leta onye izuru n'ụzọ ime ya mma ọnụ ọchị eju ya ọnụ ndị nọ n'ụgbọelu si nkele gị ndị nọ n'ụgbọala na-agbara gị egwu ọnụ si n'igbo dogbue ndị nọ n'ụgbọ mmiri na-efere gị aka a sị na oyiri eyi gị bụ aha gị ma ndị nyere ndụ ndị nyere dị na-ekele ha na-etugo otuo mee